Ekene m unu ndị Igbo be anyị. Tata anyị ga-ata akwụkwọ nri. Na-ene anya ka unu fụ ka m si ata akwụkwọ nri dịka ewu si ata nri. Ya ka m si ka m bịa kụzielu unu ụbọchị tata. Ka unu bido taba akwụkwọ nri dịka ewu si ata nri. Bikonu, ọ na-adịkwa mma n'arụ. Ọ na-eme arụ ga-adị gbacha gbacha dị fele fele. Ihe unu ga na-ata bụ unu kata akwụkwọ onugbu unu taa, unu kata akwụkwọ ụgụ unu taa, unu kata akwụkwọ mgbọlọdị unu taa, unu kata akwụkwọ ụgbọgịrị unu taa, unu kata akwụkwọ ụkọrọ unu taa, unu kata mgbọlọdị unu taa. O nwekwara nke ọzọ a ụtazị. Ịkatakwa akwụkwọ ụtazị taa, ịkatakwa akwụkwọ onwe nke ọzọ ụtazị ya na ka ezi nke anwụ na-ekpokwa ụnụ eji esi ofe nsala. Kedu afịa? Eruru. Mba, ọ bụrụ eruru. Onwe nke ọzọkwa afta ịmago ụtazị. Etetego m ya. Ụzịza. Ịkatakwa akwụkwọ ụzịza ịta, ịkata akwụkwọ onwe nke ejikwa esi ofe. Kedu afịa? Kedu afịa? O nwere afịa ụtazị. Ụtazị. Echetego m ya. Ụkazị ịta. Ọ na-adị mma n'arụ ma ibu na ibu ịkpakịtị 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 maka a na-ajụ m ihe m na-eri m ejiri ebu ịkpakịtị. Nekwanụ ya ndị be anyị bikonu ka emesịa na ndị be anyị ka emesịa.